lee anya ka efu ị na-enweta this video gị na-share ya ka efu ife ndị mmadụ na-pass through in daily basis ka efufu afọ ndị mmadụ na-ata in daily basis. Ile anya ebe anụwa ị ga-afụ ihe a bụ ome egwu ebe ọ ga-abụ ọ bụrụ na atọrọ mmadụ ọ bụ na ndị be ha ego eweta ego egbufe onye aha tịa n'ime ebe aha. Thank God for this ndị ọrụ nchekwa anụwa ndị nke gbara mbọ iji wefu na achọpụtara ya n'oge maka ọ bụ ihe dị mkpa iji wefu na echekwara ndụ. Share the video. Ụmụnna biko achọrọ m ka nọ hụ anyị nụ akụkọ si enwere ome ndị egwuru ebe eji eti gaman ime ọhịa. Then anyị nọkwa Nkombin taa ndị gbelu ngwuru nọ na Kombin today ebu hụ ọjị ụzọ fujuzu okpu enwere nke anyị hụrụ ọhịa m chọrọ ividio ka onye ọla hụ ya. So we are into it. Lekwa ome nọ nga lekwa ome ọdụ onye mara ndị egwugo ya. So we put head together nwee ike mata ome ya ndị egwuru hi